dịka anyị si mara na agha akara ka anaghị eri nwa ngwuro. Amaara m n'unu ma na m ga-abịa n'onyonyo tata, makwara na unu maara na ọ na-abụ ụra sọwa ụsọ ekwobe ekwobe. Nwa afọ unu bụ Maazị Michael na-abịakwara na nke taa n'ihe nkụzi ilu Igbo, otu o si metụta ndụ anyị na ndị agbata obi anyị, nke onye na-erikwe ya zere. Nsị ọ bụrụ na tata bụ mgbe ị na-abịa, biko mesara m mgbịrịmgba aka, maka na ihe dị n'ụwa bụkwa na aka nịkwa aka ekpe akwa aka nne. Na nke tata, aga m akọwara unu ọkpụrụkpụ ilu okwu anọ na otu o si metụta ndụ anyị na ndụ agbata obi anyị, ka unu wee hụrụ na o teere anyị Chineke hụrụ ndị Igbo n'anya. Ọ dịka ihe Chinchi sịrị na ihe dị ọkụ ga-ajụ oyi, ọ gwara ụmụ ya. Ilu okwu na-akọwara anyị na ịtụọ ilu okwu ebe a na-eme ihe, a ga-amara na ịmara nna gị, marakwa na ịmara ndị gboo. Ka m gụpụtara unu ilu okwu anọ aha anyị ga-ayari n'ụbọchị nke tata. Nke mbụ bụ nke sịrị na nwayọọ nwayọọ ka eji aracha ofe dị ọkụ. Nke bụ asị nọkwa na anụrụ akara eze bụ na eze na-achị ọfụma. Nke atọ sị na ofu osisi anaghị emebe ọhịa. M ga-ejizi nke anọ a wee kpokọba ụbọchị tata bụ nke sịrị na Ukpana ogboko gburu na ọwụ ntị chiri ya. Ka anyị bido na nke mbụ, nwayọọ nwayọọ ka eji aracha ofe dị ọkụ. O nweghị onye bụ onye Igbo na-amara ihe bụ ofe maọbụ mara ihe bụ ọkụ. Ofe dị ọkụ na-agbachapụ mmadụ ọnụ, ada ezughị n'oshi, ada eme na ya bụ onye agha igbunye ofe dị ọkụ n'ọnụ. Ọ gwaghị ihe ọkụ ji ntị oke eme. Gịnị ka ọ pụtara? Ụwa anyị nọ dịkwa ọkụ, jụkwa oyi, mana ọkụ ya bụ ịchụpụ ụwa n'ike. Ọcha bute, ọcha ibute, dị na-achụzi ihe ụwa ka a ga-asị na tata ka ụwa gwụrụ. Ụwa bụ nwayọọ nwayọọ, marakwa na asị na eji nwayọọ anaghị emerụ ahụ. Iji nwayọọ sobe iji ụwa, ọ ga-adịrị gị na mma. Ọbụladị oge ihe siri ike, tinye obiọma, ihe ga-enwe, ị ga-adị ogologo ndụ. Ọbụladị oge ị nọ n'uju, mara na ọbụladị anụ ụtagodo anụ otu o si bụrụ anụ, ọ ga-enye gị nsogbu n'afọ. Ị nọrọ n'uju, marakwa na o nwekwara ndị nọ gị n'akụkụ. Nyebinye ha ka ọ ga-abụ ịnọrọ n'iru uju, ịnọrọ n'ụkọ, onye ahụ enyebinyekwa gị, maka na ọkwa ya bụ ihe bụ iji ụwa. Nwere onye dizuwara mma. Nke ịbụọ sị anụrụ akara eze bụ na eze na-achị ọfụma. Ọ dị ka ihe ndị bekee na-akpọ special assistant. Ọ anya ndị na-achị ji ahụ ụzọ bụ ndị a na-akpọ special assistant. Ị hụra na anyị bụ Igbo nọrọ tupu oyibo abịa. Anụrụ akara eze bụkwa special assistant, nke na-eme eze ọbụla na-achị kwesịrị inwe ntị. Inwe ntị abụghị na a ga-ebepụ ntị ya ma ọ na ntị ya adọrọ. Kama ihe ọ na-egosi bụ na ọ ga-abụ eze na-anụ ihe. Eze ga na-ajụ onwe ya ajụjụ, ihe a m chọrọ ime ọ ga-adịkwa ndị nna-achị mma? Ihe a m na-eme ọ na-ebunitekwa adị ndụ ndị nna-achị? Mana ịjụ na-eme n'ọsọ gị nwa bụ eze na ịma ihe niile, o nweghị onye ga-agwa gị na ị na-emezikwa ihe na-adọrọ mma. Anụrụ akara eze na-agwa anyị na o nwee eze, ọ bụrụ eze na-ege ntị, ọbụladị nwa odibo nọ n'ụlọ ya ga-abịa gwa ya, eze ị ga-adị ndụ ruo mgbe eri, biko eze ihe anyị chọrọ ime na-ekwa ka ọ ga-esi dị. Ejikwa m aka na ọ gaghị adịrị ndị obodo mma, mana isi otu a mee ya, ndị obodo ga-enwekwa ọṅụ. Eze mewe ihe a nwa odibo egwara ya, ndị obodo nwebe ọṅụ, ọkwa eze nwe ọṅụ ya. Ọ ya bụ na eze ahụ na-achị ọfụma, maka na ọ na-ege ntị na ndị ọ na-achị, ọ na-ege ntị na ndụmọdụ ndị ọzọ na-enye ya. Ọnya bụ ihe bụ anụrụ akara eze bụ na eze na-achị ọfụma. O kwesịrị ka eze ọbụla na-ege ntị, hapụ ịbụ eze onye agwana m.
nke atọ anyị na-aga na ya bụ nke na-asị ofu osisi anaghị emebe ọhịa. N'ala Igbo o nwere nnukwu osisi anyị ma ọ dị ọtụtụ, mana aga m emetụ ụfọdụ aka dịka nke a na-akpọ achi, ka a na-akpọ gburu, ka a na-akpọ iyi. Ihe a bụ osisi na-ebu ezigbo ibu, gbaa agba, mana sọ ya nwakwụrụ ọ gaghị emebe ọhịa. N'agbanyeghị ka ọha nnukwu, ya ga-asị na osisi nke a gbakwara agba, mana ọ bụghị na ihe a bụ ọhịa. O gosiri na n'agbanyeghị otu osisi a si wee buo ibu, ọ ka chọkwara ndị obere ndị ọzọ ga-anọ n'akụkụ. Ndị obere ndị ọzọ ahụ bụ ihe ga-eme ha ncha nọkọzie ebe ahụ abụrụ ọhịa. Kedu ihe ọ pụtara na ndụ anyị? Ihe ọ pụtara bụ na n'agbanyeghị otu isi wee bụrụ eze, n'agbanyeghị otu isi wee nwee ego dịka mmadụ, sọsọ gị ama anọghị. O gosikwara na ịchọkwara enyemaka ụmụ ogbenye, ịchọkwara ka ndị ogbenye nọdebe gị nso, maka na sọ gị nwa nọrọ ebe ahụ, ị gaghị emenwu ihe niile. Ị ga-afụ mbọchị ọkụ ga-akọ gị n'azụ, ọ bụrụ nwa ogbenye ahụ kọrọ ọkụ. Unu makwa na nwaanyị nọgba ahịa, ị ga-afụkwa mbọchị ọ ga-adado n'abalị, onwe onye ga-enyere gị aka ma ọ bụrụ agbata obi. Ya bụ na anyị chọrọ enyemaka mmadụ ibe anyị, anyị chọrọ enyemaka agbata obi. Inwe ego, nyekwara mmadụ ibe gị aka ka e wee nyere gị aka. Inweghị ego, mebekwa ezigbo omume, maka na ihe ọjọọ na-ama ihe ọjọọ, ihe ọma amụọ ihe ọma. O si otu a na-aga, ị ga-ahụ na Chukwu hụrụ anyị n'anya gboo wee nye anyị ilu Igbo site n'aka ndị nna nna anyị. Ọhịa bụ ihe na-akasị anyị obi ma anyị nọrọ n'ụba akụ maọbụ na anyị nọrọ n'ụkọ akụ. Aga m eji nke anọ a wee gwakwa gị ọzọ na Chukwu anyị enweghị ha ga-eji wee tụnyere n'ịhụnanya o nwere n'ebe ndị Igbo nọ. Nke a sịrị na Ukpana ogboko gburu ntị chiri ya. Anyị ma ihe bụ Ukpana, anyị ma ihe bụ ntị, mana amaara m na ọtụtụ n'ime unu amaghị ihe bụ ogboko. Ogboko bụ oke nnụnụ na-efe, ọ na-efe, ọ na-eme mkpọtụ ma ọ na-efe. O nweghị ihe ga-eme ka o fee n'elu ma o meghị mkpọtụ. Mkpọtụ ya na-adị ka a ga-asị na ọ na-eme buru buru buru. Ukpana ọbụla nụrụ ihe a maara na ogboko na-agafe, ọ ga-ewere ọsọ nyefe n'ụzọ. Mgbe o tie nchi nọrọ, ogboko ahụ bịakwute ya, ọ ga-eji emere anụ. O ji ihe mere anụ gbuo ya. Gịnị ka ọ pụtara? Ihe ọ pụtara bụ gị nwa bụ mmadụ, a na-asị na ebe ụzọ dị, esikwa n'ebe a na ebe a bụ ọhịa. Bịa n'ihe ị na-eme adịrọ mma. Onye agbata obi, bịa n'ihe ị na-eme adịrọ mma. Lekwe ihe a na-ekwu maka gị, kpọchie ntị, jụ na ị gaghị ege ndụmọdụ. O nwere ihe na-eme onye kpọchiri ntị. Ihe ọ pụtara bụ na ị dị nkwadebe ịnara ihe ahụ na-eme onye na-akpọchi ntị. Anyị wee na-asị, mmadụ sị gị n'ihe anyị na-eme adịrọ mma, ma ọ gị na-enye ndụmọdụ a were tụlekwa ya. Ọ bụrụ nke dị mma, i were ya, mana ọ bụrụ na ọ bụghị nke dị mma, ị hapụ ya. Kama ị ga-abụ eze onye agwana m, bụrụkwa eze na-ege ntị maka ndị ọ na-achị. Akpọọ gị oku sị gị bịa na ihe n'ebe anyị na-aga n'ụzọ adịrị ya, ṅaa ntị mara na ụzọ adị ya. Maka na ịkpọchie ntị, ihe na-ezute ndị kpọchiri ntị ga-ezutekwa gị. Anyị amataba na anụ jiri maka na anụ dị nsọ tazie anụ udene ma ọ bụ anụ mmadụ. Nke anyị mere tata dịkwa mma, mana a ga-agbanwe ihe nkọwa anyị. Ọ gaghịzi abụ maka ndụ na ndị agbata obi anyị. Anyị ga-ejezi na ndị ntorobịa, maka na ajụzi na-abịazi n'oche m na-ajụsị ọ bụzi maka ndụ sọsọ ka anyị ga-akọwa. Anyị ga-ejezi na ndị ntorobịa n'izu na-abịa wee gbarie n'okwu a ofu. Mana tupu m ahapụ nke tata, ana m ekene gị onye na-ege ntị. So ọ bụ na tata bụ mgbe ị bịara n'igwe okwu a, mesara m mgbịrịmgba aka, maka na nkịta sịkwa na ihe bụ egwuregwu gị daara ya
ya dara gị. Izu ọzọ ga-aka mma. Ndewonu.